n'ezigbote mbọ ọ na-agba ịkwalite nchekwa ndụ nakwa akụnụba ndị bi na Anambra steeti. Aka na-achị steeti abụ Gọvanọ Chukwuma Soludo eguzobego otu kọmitii nchekwa ọfọ ga na-elekọta ihe gbasara nchekwa na steeti a. Gọvanọ merụbere ya bụ mmemme n'ebe obibi gọvanọ dị n'Amawbia. Onye na-akọrọ ihe na-eme n'obi gọọmenti bụ Ejike Abana kọrọ akụkọ a n'uju. Otu kọmitii bụ nke enyere ndụmọdụ ka ha bụrụ ndị ga-enebanye anya ka agụ na-eche mba nakwa ndị ọrụ ya si arụ ọrụ ma fụkwa na ha na-esonyere n'iwu nke eji ube ya. N'iguzobe ya bụ otu kọmitii ka Gọvanọ Soludo kọwapụtara mkpa ọ dị ịhụ na ihe na-eche Anambra aka mgba ọkachasị n'ihe gbasara mpụ bụ nke ememina. Ya bụ mmemme bụ nke were ọnọdụ n'obi gọọmenti bụ nke dọbatara ọtụtụ ndị eji okwu ha agba izu, ndị isi nchekwa, ndị eze ọdịnala nakwa ọtụtụ imerime ndị ọzọ.